abụ m onye ọlụsị. Ofu ụkwụ m chọlịla achọlị ka ofu ụkwụ m pere mpe karịa nke ọzọ. So m na-aga n'ala ụkwụ. Mana regardless, amala m mma nwoke, nwekwu ego, na-agba moto. So ofu nwa agbọghọbịa mgbe ọbụla ọ na-abịa na shop m, ọbịa nnọọ anyị na-akali, ọ na-amụsa m amụ. Mgbe nọkata wee chụbịa si ana like kwani ya. Ịghọtago, sị bụ na ya nwani ya like kwu mo. Mụ na ya na-abọ wee bido wee kwụba. Eche aka isi akwụ, mbidozie nyebeli aka, na-akwụ ụgwọ akwụkwọ ya, na-egoli ya ife. Mụ na ya na-abọ na-akwụ. Anyị na-abọdụ very happy. Ọ bịazie mgbe ụfọdụ mesie ihe ọ ga-eme na school. Ọ bịa na ọ na shop m na-elesi ndị mmadụ ife, na-enyelụ m aka. Ọkwani ya mfu nnọọ etu this girl si eme, like ya this girl. Mgbe mesịa wee sị ya na m ga-anụ ya. Ọ sị oke. Mgbe mecha wee kpọọ ya wee sị ya na mmakwana ịmalụ mma nwaanyị o. And na ya nwama na ya nwere ọlụsị. Ịghọtago, na ya chọọ ka ya dụshọ n'obi gị niile ka iji wee chọọ na ị ga-anụ ya. Na ya chọọkwa ka ịnụ bịa out of pity. So ọ sị ya na nsogbu adịrọ, na ya ga-anụ ya, na ya lọvụlụ ya. Nọ ya gwa m ịnya ji abịa buli na shop ya. Ọkwana ya ya wee kwado wee dulu ndị befa wee jee wee mee go this girl. Dị girl wee batakwa be nne ya kwa ụtụtụ ọdọla ofu ebe. Agwa this girl change, ekwụlụ ọtọ change. Ndị mmadụ bịazi ịfụ m asị nwoke nụrụ nwaanyị ọfọ. A na-akpụ ya akpụ nyapụta ka okene ndị mmadụ. Na-awọchịkwa ife nka. Anyị jebe ụka, yichalụ na-akwado ka anyị yiri akwa anyị ga-ejije ụka. Nchepụta machin anyị ga-eyi. Ọ sị na ọ chọkwanụ machin. Anyị azọbagodu ma anyị ga-eyi machin o, ka anyị ga-eyi different type. Meche food or like this machin because mgbe ọbụla mụ na ya na-abọ yi machin apụọ, ọ na-amịghalị. Ọ dụzie ka a ga-asị na ifele na-emie na ọ na-anụ m. Na-echekwa ife nke ahụ. Anyị lụọ n'ụlọ ụka a na-achọ ya achọ. Anyị nara abata n'ime ụlọ ụka ọdụba azụ. M wee jelu nọlụ n'oche ebe m ga-anọ. Ife ị ga-afụzikwa bụ ọnọlụ n'oche nke na-esote nke m nọ na ya. Instead ọ ga-anọlụ m n'akụkụ. So na-echekwa ihe a sị na ọ dọkwa ka this girl ka ifele ma ọ na-emie. Kpọchọọ dị ka mmadụ fụmụ na ya na-abọ together. Ife ọbụla ọ ga-eme na-akpụ ya akpụ. Ife anụgwa na-afịa m arụ o. Ndị be anyị bido complain ba o. Wee lụọ ofu mbọsị wee wuo iwe wee baali ya mgbe wesa kedu ife na-eme gị. Ka isi eme ka a ga-asị na m force gị into this marriage. Si ọkwa ya ka anyị na-ekwuzi ife amụ na ya na-abọ bidozie nyọbọnyị. Mgbe afọ ka anyị na-aba ụna ọmakwa ife this girl gwa m. This girl wee mepee ọnụ sị m ma ọ na ma nwere na onye ọlụsị ka m bụ. Na m kwesịrị ịdụ grateful. Na m kwesịrị ịdụ happy na nnụtalụ nwaanyị dụka ya. Sị bụ ma na-enekwu ya anya. Na nnụta nwaanyị kalị mụ. Na m kwesịrị ka nya Chineke si kekwụlụ ọtọ ihe agbujisie nye aka na ụkwụ. Ai ya sị kedu ụdị ihe bụ ihe a ka nwa mepere ọnụ wee kwuo. Ya wee sị o kịta ka amaala n'aka mma na ikwulie so na ifele m na-eme gị. Ọ sị ya and then gịnị wee mezie na o kwesịrị ka ọ na-aṅụlị na ọ nụtala ụdị nwaanyị dụka ya. Ya wee sị ya mba na ọ bụrụ na ifele m na-eme gị palụ ngwongwo gị ka ị na-abịa nna gị na ọka dọkwa late na ike amụtarala m nwa. Na nsogbu adịrọ na ya ga-ahapụ m akwụkwọ ya zụrụ gị na whatever it is you can go. A na-ekwukwa onyinyo na-alị nwanne ya nwaanyị wee si n'ime ụlọ pụta mama m ya iwo onye ọbụla wee ligolie wee kwabịa wee na-ajụ ya ma fọsụlụ ya fọs. Ịmagonu all this while ndị befa na-edi nonsense niile ọ na-eme onwezi onye o kwere odidi. Fancha niile na-akwụ ya si ọtọ nọ si ka anaba na ọ ga-atagbu onwe n'afụfụ ya tichekwala ya nụtakwa ụdị nwaanyị dụka ya ọzọ na o kwesịrị ịdụ grateful wee nụta nwaanyị dụka ya na-aba. Echekwa na ife akpa m ekwuo this guy ba nọ n'ụtụtụ ka ngwongwo na be nne ya. N'ife a dị aka na fim. Olu eti niile mami akpọbịa ya na fon wee jụbịa si ya kedu ife na-emenụ na nwa ya nwaanyị bata na o kwuru ife na-emenụ na ọ jọs bụrụ ngwongwo ya pụta bata wee si mara eji nke na-aka etere aka ka ebido ka eketa akpebe nke ịchụ nwa ya nwaanyị ya nata akwa be nne ya kedu ife na-emenụ. Ya wee sị mami ya na ife na-emenụ ya jụọ nwa ya mana ọ bụrụ na nwa ya kwere akọlị ife na-emenụ na ọ bụrụ ife ya agwa ya na fon. Olu echie niile ma mi ya sam n'ụtụtụ duru mmadụ na-abọ bịa befa
wee bịa nya wee kọba alụfa kọsị alụfa fa wee na-ayụ asị abiko nwa nke nwa na-eti si na o mere alụ ịgbagolu na-akọ nọọsụ mete nkọsịa ya gbafa nkịtị olu nwanne chifedulu digal bịa olute n'etu a ka o si wee sọkọba iru ịghọtago mami ya na papa ya na ụmụnne ya na ndị mmadụ fadu wee bịa na-ayụ ya biko ọ nọlụ nnọọ gba nkịtị ebe mesịa wee sị anya yọọ biko so wee shetu sọkọnye n'oche wee sị ya na ya dụsọrọ si ifugodie ọ ndị mmadụ babala sị akọmọnya sekpulana o wee sekpulana wee yọba n'eziokwu na ọ na-ayọ biko mana na obi ya na-atazi ya na ọ gwalụrụ ya mmụọ mana ya chọọ ka amalife ndị mmadụ lụ maka na kafa yọcha biko afọ ya saba nabagodu ka achị enye eche so nwanne m kedu ife ilo onye gbaghalụ dis girl na-anụbakwa ya dịka nwaanyị ka onye ajụkpa aka na ntị chọọ nwaanyị ọzọ ebe obi ya na-atazi this girl na ebelivuru na this girl really want him back na ya na-eche nọ ndị befa na force ya to come back maka na agwa ọkpalụ mgbe fabia iyi ya biko abụrụ agwa nwaanyị chọlụ marriage back kwesịrị ịkpa ka ọ na-akpa na afro that remorse na afro that zeal nwere ife afụ n'ime na-abụghị a woman who is being forced to marry a man. Ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu nwa okolobịa aka iji ma ife ọ ga-eme. Ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ ma nyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị